Nne m nyere m 200 naira ụnyaahụ. Isi gịnị? Nne m nyere m 200 naira ụnyaahụ. Taa mechipụ ọnụ gị. Gịnị bụ 200 naira n'Igbo? Nne m nyere m otu akpa ego ma ọ bụ narị naira abụọ ụnyaahụ. Nna m nyere m 500 naira ụnyaahụ. Isi nna m nyere m 500 naira ụnyaahụ. Gịnị bụ 500 naira n'Igbo? Nna m nyere m akpa ego na-abụ n'ọkara ụnyaahụ. Ma ọ bụ nna m nyere m narị naira ise ụnyaahụ. Eziokwu abụ nwa onye Igbo. Ụmụnne m ekele m unu. Nnọọ n'oge asụsụ na omenala Igbo. Ọ bụ nwaada Igbo na-ekwu, nwaada Ugochiwosu. Achọrọ m ka anyị leba anya n'ihe gbasara ọnụego n'ụbọchị taa, ka anyị mata etu esi agụ ọnụego n'Igbo, maka na ụfọdụ ha amaghị etu esi agụ ego n'Igbo. Ihe na-akwụ ha n'ọnụ 1000, 2000, 300, 400, 500. Ha echefuzie na ihe ndị a ha na-akpọcha nwere aha a na-akpọ ha n'Igbo. Ngwa gee ntị tupu anyị agbapụ ya ọsọ, enwe ihe chọrọ ịkọrọ. Ka ịma na mgbe gboo, na mgbe mbụ enwere otu ndị mgbe mbụ si agụ ego ha. Dịka oge m nọ na nke mma m nke ukwu, mụ mere nne m, maka n'aka ya ka m nọ wee too. Mgbe m nọ na nke ọrụ aka ahụ ihu nga ọ sịrị m, Chiazụka, maka ihe na-akpọ mgbe Chiazụka m gaa wetara m 100 naira ahụ ma otu ọ naghị ekwu otu ihe ọ na-ekwu. Chiazụka m jee wetara m otu akpa ego ahụ dị n'elu akwa m, ma ọ sị gị Chiazụka m jee wetara m ohu pam ise ahụ dị n'okpuru oche. Ihe ọ na-akpọ ya otu ha si agụ ego ha, mana ugbu a ọ bụ ofu ihe akọ. Mana m chọrọ ka m kụzigodiri unu otu esi agụ ọnụego na mgbe mbụ nakwa otu esi agụ ya ugbu a. Ọ bụ ofu ihe nke ọ bụla ị chọrọ iwere. 100 naira wụ ọkara akpa ego, 200 naira wụ akpa ego ya otu akpa ego, 300 naira wụ otu akpa ego na ọkara, 400 naira wụ akpa ego na abụ, 500 naira wụ akpa ego na abụ na ọkara, 1000 wụ akpa ego na-ese. Otu a ka ha si agụ ego ha mgbe mbụ. Ama m na o doro gị anya. Ngwazie ka anyị lebazi anya na nke ọzọ. Ọ kwa ofu ya nke ọ bụla ị chọrọ. Mana ugbu a 100 naira wụ otu narị naira. Ọ ya 100 naira otu narị naira, 200 naira narị naira abụọ, 300 naira narị naira atọ, 400 naira narị naira anọ, 500 naira narị naira ise, 6 otu ahụ gụrụ ya jem. 1000 wụ otu puku, 100 wụ narị, 1000 wụ puku, million wụ nde, billion wụ ijeri, trillion wụ nde kwuru nde, ma ọ wee kpọọ ya puku ijeri. Ama m na ịmụtara ihe n'ụbọchị taa. Daalụ. Ọ bụ nwaada Igbo na-ekwu. Biko echefukwala ị na-esonyere m n'iru akwụkwọ m nwaada Igbo. Aga m na-ewetara gị ozi dị otu a